Akwụkwọ nke Matiu, isi nke 15. Mgbe ahụ, ndị ode akwụkwọ na ndị Farisii bịakwutere Yeshua ndị si Jerusalem na-asị, "Gịnị mere ndị na-eso ụzọ unu ji agbanwe ọdịnala nke ndị okenye? N'ihi na ha anaghị asa aka ha mgbe ha na-eri achịcha." Ma ọ zara ha sị, "Gịnị mere unu onwe unu ji emebi iwu Chineke site na omenala unu? N'ihi na Chineke enyewo iwu sị, sọpụrụ nna unu na nne unu. Onye ọbụla na-akọcha nna maọbụ nne maọbụ nne ka ọ nwụọ ọnwụ. Ma unu na-asị, onye ọbụla nke ga-asị nna ya maọbụ nne ya site na onyinye e nyere unu, unu ga-erite uru mgbe niile. Ọ bụrụgodị na ọ sọpụrụghị nna ya maọbụ nne ya, ọ ga-enwere onwe ya. Otu a ka unu mere ka iwu Chineke ghara ịdị ire site n'ọdịnala unu. Ndị ihu abụọ. Aịzaya buru amụma ọma banyere unu sị, "Ndị a na-abịaru m nso n'ọnụ ha ma na-asọpụrụ m n'egbugbere ọnụ ha, ma obi ha dị anya n'ebe m nọ. Ma n'ụzọ ụfọdụ ha na-efe m ofufe na-akụzi maka ozizi mmadụ." O wee kpọọ igwe mmadụ ahụ ka ha bịakwute ya sị ya, "Geenụ ntị ma ghọta. Ihe na-abanye n'ọnụ adịghị emerụ mmadụ ahụ, kama ihe si n'ọnụ pụta na-emerụ mmadụ ahụ." Ndị na-eso ụzọ ya bịakwutere ya sị ya, "Ị ghọtaghị na ndị Farisii were iwe mgbe ha nụrụ okwu a?" Ma ọ zara sị, "Osisi ọbụla nke Nna m nke ebighị ebi na-akụghị enweghị ike ịgba mgbọrọgwụ. Hapụnụ ha. Ọ bụ ndị isi na-edu ndị isi. Ọ bụrụkwa na ndị isi eme ka unu kpọọ isi, unu abụọ ga-adaba n'olulu." Pita wee sị, "Ị ghọtaghị na ndị Farisii nwere mwute mgbe ha nụrụ okwu a?" Ọ zara ha sị ya, "Gwa m ilu." Yeshua wee sị, "Ị ka na-enweghị nghọta? Unu ka na-aghọtaghị na ihe na-abanye n'ọnụ na-abanye n'afọ ma tụba ya n'ime iyi, ma ihe ndị na-esi n'ọnụ apụta na-esi n'obi apụta ma na-emerụ mmadụ. N'ihi na echiche ọjọọ na-esi n'obi apụta: igbu ọchụ, ịkwa iko, izu ohi, ịgba akaebe ụgha, igbu ọchụ. Ndị a bụ ndị na-emerụ mmadụ. Mana iri nri n'aka ịsacha adịghị emerụ mmadụ." Yeshua wee pụọ gaa n'ụsọ mmiri Taịa na Saịdọn. Lee, otu nwaanyị Kenan si n'ụsọ mmiri ndị ahụ pụta wee tie mkpu sị, "Ọ bụ m na-ekwu okwu, meere m ebere, Onyenwe anyị, nwa Devid. Ada m na-arịa ọrịa nke ukwuu." Ma ọ zaghị okwu ya. Ndị na-eso ụzọ ya bịakwutere ya wee rịọ ya si n'azụ ya. Ma ọ zara sị, "Nna-eme, zipụ ya, n'ihi na ọ na-eti mkpu ma ewezuga atụrụ furu efu nke ụlọ Izrel." Ma ọ bịarutere nso wee kpọọ isiala nye ya na-asị, "Onyenwe anyị, nyere m aka." Ọ zara sị, "Ọ dịghị mma ịnara achịcha ụmụaka tụbara ya ụmụ." Ma ọ zara sị, "N'ezie, Onyenwe anyị, mana n'ezie ụmụntakịrị na-eri ọka nke si na tebụl nna ha ukwu daa." Yeshua zara sị, "Nwanyị, okwukwe gị dị ukwuu. Ka o wee dịrị gị dị ka ị chọrọ." A gwọrọ nwa agbọghọ ahụ ozugbo ahụ. Yeshua wee si n'ebe ahụ pụọ wee bịaruo nso oke osimiri Galili wee rigoro n'ugwu wee nọdụ ala n'ebe ahụ. Ọtụtụ mmadụ bịakwutere ya, kpọrọ ndị ọrịa, ndị ìsì, ndị ogbe, ndị nkwarụ na ọtụtụ ndị ọzọ. Ha tụbara ha n'akụkụ Yeshua, onye gwọrọ ha.
Nke a mere ka igwe mmadụ ahụ nwee mmasị ịhụ ndị ogbi ka ha na-ekwu okwu, ndị nkwarụ ka ha dị mma, ndị mkpọchi na-aga, ndị ìsì na-ahụkwa ụzọ. Ha wee nye Chineke Izrel otuto. Yeshua wee kpọọ ndị na-eso ụzọ ya ka ha bịakwute ya sị, enwere m ọmịiko n'ebe igwe mmadụ a nọ, n'ihi na ha anọọla ụbọchị 3 n'ebe m nọ. Ha enweghịkwa ihe ha ga-eri. Achọghịkwa m ka ha laa n'ọnụ, ka ha ghara ịda mba n'ụzọ. Ndị na-eso ụzọ ya jụrụ ya sị, ebee ka anyị ga-enweta achịcha zuru oke n'ọzara, nke ga-ezuru igwe mmadụ dị otu a? Yeshua sịrị ha, olee achịcha ole ka unu nwere? Ha zara sị, 10 na azụ ole na ole. O wee nye igwe mmadụ ahụ iwu ka ha nọdụ ala. O wee were achịcha 2 na azụ ahụ kelee Chineke, kewaa ha, nye ndị na-eso ụzọ ya, nyekwa igwe mmadụ ahụ. Ha niile riri ihe, afọ jukwara ha. Ha wee chịkọta iberibe fọdụrụ, nkata 10. Ndị riri ihe dị 4,000. Ma ewezuga ụmụ nwanyị na ụmụaka. Yeshua wee zipụ igwe mmadụ ahụ buru ụgbọ mmiri ahụ bịarute n'akụkụ Magdala.